sị na ọjị nọ n'oko amaghị na ido na-ata ọjị nọ n'oko oke ọjị enwere ụmụ otu ọjị na-adị n'elu mgbakọrọ n'elu iweta ya igbuwa ya ọ na-adị ka koko igbuwa ya egwetakwazi ya nke nọ n'ime ya sọsọ nke dị n'oko n'okpokoro ya ahụ ka ido na-ata iwepụ ha na ido iwepụ ha nke a na-atazi ata ido ya adịghị ya ọjị nọ n'oko ka ido na-ata oke ọjị oge ahụ ilu na-afọ efusi oke ọjị ka ọkịta ka iluze na-afọ efu mkpụrụ ọjị ka awụnye na-ele iwere ofe efuchi ozugbo taba mana ndị gboo na-elekarị ọjị n'oko n'ime oko ọdụ mkpụrụ nọ n'ime oko ma mkpụrụ isii ọ bụrụ olu ịsatọ ma olu ịsatọ ọpụrụzie mpe ma nwere nke ya adịghị ịtọ mkpụrụ ịtọ ga-ahacha ka ọkpọ ụmụaka n'ime ofu oko oko bụ okpokoro chi ji wezite ọjị n'elu isi ya ka ido na ya kụwa akwụ ịkụwa akwụ ị na-arụ ọjọọ na-atakasị ya iwetazi ọjọọ ọdụ dalu a na ịgwazi ya ido ya nọzi na aka ime ọjị nọ n'oko ka ido na-ata oge ụfọdụ ọhịa osisi bụ nne ka mbọrọ na-aga na ya osisi bụ nne ibu nne wee si mie mkpọrọ ya afụ mbọrọ ihe eji amacha ube amacha mango mbirisi osi ụmụaka na-eji ama n'elu ọmachatuo ube ọmachatuo mango ọrụ ube na mkpụrụ adịrị ya na ọ mịha amị mana m ga-amị ha nwaanyị ebido ịmụ ya mbọrọ osisi bụ nne ka mbọrọ na-aga na ya ọjị nọ n'oko ka ido na-ata ọ bụrụ na ọjị amịghọ amị ido ama nte ya oife ndị a na-asị na ndị mmadụ na-enyeka ha nsogbu na ndị mmadụ na-akọchaka ha ife onye na-akọcha ma onye ma na onye dị mkpa n'obodo onwe onye afọ onye ala na-akọcha onye ala ma ọ bụ ofu onye umengwụ na-ekwu ọgwụ ụfọdụ ndị mmadụ tinyekarị azụ nsogbu inwegodo aṅụrị na onwe ihe afọ n'ime gị wee na-achọ ka akụrịla uwe ụkwụ ka ị daa ọ bụrụ na nwere ihe echi ọ bụrụ na nwere ị na-emekarị nwere onye ya ọ bụrụ na ụtụtụ ịpụta n'ọdụ na mkpọta aja okwe na ahụ akpọrọchi ya onye pụta ọhụ aṅụrị na nri na-ana n'iyi gafere gị mana onye a na-esochi anya ọgụ ụfọdụ fa na-achọ ka nke agwọ nsị nye onye ahụ ọgụ ụfọdụ na-achọ ka akwatu ya bụ onye afọ nọ na-aga n'iru ise fabebe mmụọ maọbụ nna gbagha nkịtị akọchasị ya gbagha nkịtị n'ọjị nọ n'oko ka ido na-ata ido ọ da-ata okpokoro ọjị tọrọ naanị n'ọjị nọ n'oko nọ n'elu ihe dị n'ime ọ bụrụ nwere dị n'ime ndị mmadụ amachita sodo gị ọ ndị onye afọ n'onwe ihe ọ na-emekarị n'onwe ihe ọchị n'onwe ọganiru dị n'ime ya ka ha na-esochi anya oge ụfọdụ ọ bụrụ na ọnwụ ha onye na-anụso ya ọgụ wee ahụ onye na-ajụ ese nwe onye na-akụlụ ya ụkwụ ị na-anya mụ na nkwa ihe na-emekarị enwere ka eze n'ihe adịgo mana ibu ndị a na-esochi anya ma ọ bụ ihe dị mma ya na n'efu onye a na-esochi anya mana ọ bụ onye ma nnukwu akwụkwọ ọ bụrụ na-enweta ego ma ọ bụrụ na iferi nne ma ọ bụrụ na atụtara ilo ọha na aka enwe ndị ilo ndị anaghị enwe ilo chacha bụ ndị a na-aṅụtara nkwụ oge ị nọ na-agụ egwu oge ị nọ na-akpọ ụbọ oge ọ na-arahụ ụra ihe ndị mmadụ ji ụdị nta ahụ eme o nwere ihe ji ya eme ọjị nọ n'oko ka ido na-ata